Ego Nechanjo, Janye Kunigo, as an Ezeko Nige Borajaya, Igoso Wanaibukaya. Wow. So if I make it earlier, I was a Famba. I have Anambra, we are a state. We must take back our land forcefully. We are going to take back our state very forcefully. But now I get to the root. I get to the root. That's why I do pass Anambra Homeland Security Law. Because a lot of things matter. It was here two societies. For them, this is na Igbo or Ige Guanatam. I don't even look it. Let me tell you, Anambra, Egypt all over the world, Anambra and the West in various places. If I now go, I know I go to America, Umaka way to a Indonesia, Tenina line up, I gave over 20 of them. Only one person, Bonya, Edo, the others, when they are Anambra. Umaka, prison years, all over the world. Umaka, Anambra, Julia. They're mellow kid and they're mellow cat. If we say what I by 9 o'clock in the morning or not to be an Abiaba, not your easy money. But I fed is why when I can't judge, they put on man. What was on your trolley man at the talk at the wall of was an Anna walk with? I was governor of Central Bank. So now, what's I will mint? You don't print to Nigeria. Because if all I own, I'm telling you, I will be on here. Where do you reckon? Well, in there, no, just saying, and I follow my dog or when we go trousers and up your room. I'll pay you with earlier, go get you with me. But let me tell you the ramifications the much. They are in an emir, Fanago wouldn't name draw, Fanago wouldn't name Yahoo Yahoo, Fanago wouldn't name kidnapping. Often I follow for upwards and on a million, a million can, so on and so forth. But the other part of it, when now require in some cases human sacrifice. And that's why small children are missing. I'm going to the Matakale virgin. Never do the Matakale Swag if I were better. When do say a new scale of world for the Mavasana, April Monkey at 20 something, weapons were going to be useless. The looking gets in where Yaka all of it. Whenever I never take it all away. Let me tell you, Apollo Naya rescued this society from the root. And therefore, I do as one that and I promise you, Maka, that you can have wealth without work. I did a I will be billionaires. If you're not, billionaires. But meanwhile, one of them I did there, one of them I did Peter. We have a wet and a hotel now. Where? In a mending man of a way, go on Nagakamo, whenever. In any environment, the body and go no, because you're in. So we must confront this idea, this ideology. They ruin they ruin next generation. The generation so, the drug is a federal offense. And I property offense now, Anambra. Any property, and the landlord Anambra better know you are tenant. And if you pay any property, and I manufacture or sell or use of hard drug animal, I maintain that property become the property of the government and we pull it down. If I resolve on I got one or two so well and one also. Banding one and then where
ndị kampụ na-anọ na befa ọ bụrụ na ị bịara onye anyị infọmeshọn ka anyị jee chụpụfa kọsi nyere a na-aya onwe ndị nọpụta na Anambra adị ife na-eme onye nke na-ada ekwe ekwe. We must take back that state. We must take it fully. Ndị a niile na-ewe iwe na a na-achụ ndị dibịa arụ ala ndị a na Anambra. Ekwenyere m na ụlọ gere vidio Soludo mere ntị. Ihe hụrụ ọ na-ekwu na through confession ndị enwudere, ndị na-eme oke ite enwudere. Ma some of you nọ na this platform, nọ na social media na-asọpọtụ ha. Awo ha wa problem. Awo ndị dibịa wụ problem anyị. Then all more the problem. Na me be the problem. Ọkwa unu nọ here a na-aba mba Soludo na-agba nkịtị a na-anwụda ndị ntọrọ na-atọrọ mmadụ agbara nkịta na-ezu ori agbara nkịta na-eme nka. Soludo apụtara na ka ọ kwụsị nri a na-ezu chọpụta na ọnya ndị a na-agwọrọ ụmụaka ọgwụ ndị na-atọrọ mmadụ ọgwụ unu sọ ọwụ ha problem. Ihe unu na-achọ aka nshi unu ga-abacha ọnụ n'ọnụ ndị niile na-akọmentị ihe awụ ha problem. Ekpere fara ekwesị ka a na-echeki nọmba ebe unu na-akọmentị ihe tres chọlọfi ka nwụdecha unu ndị ọjọọ ketọrọ m ụtọ ihe na-abụ ị na-eme ihe ị na-eme na social media anya na-ele gị. Unu chetakwa na n'ọnwụ kọmentị mmadụ mere na one platform ka eji gbaga tres eme arrest. Chetakwa na ya so gị na-asọpọtụ ndị native doctor na na-akwado ha na-ede Soludo mere ka ọwụ ha problem gị aka nsị gị ga-abacha gị ọnụ. A na-eji human sacrifice eme oke ite. A na-eji human sacrifice eme oke ite kwa nọrọ ka e kwuru ya. Ihe ahụ ime pilọk mmadụ ndị na-emere oke ite ka ebe ọgaranya ụmụnne ha na-arụ ọrụ na-achọgasị ọrụ. Onyeze Jesus ịnụ ka Soludo kpọrọ aha ya hịa nwanne ya nwaanyị na-ere mama put ego ha na-eme ndị mmadụ abụọ so ha chọọ ka ego ndị mmadụ bụ ọgaranya. He na-achịkwa they don't want their own people to get rich. Ka ọ na ha dị wicked. Emere vidio ha na-ekwu otu a na-asibe efe ego unu nwere ego unu ga-efe to help your brother your relation ka unu sị gị ga-agwa mmadụ ose esi eri ego ya. Ihe a bụ ihe a na-agwa obodo na ewerekwara ego enye nwanne gị ego a nye ya ndị ọzọ ka ị na-anara ha akara aka ha. Ọ ya pụtara ha na-efe ego dịka m gwara ka a na-efe ego moto ofu n'ime moto ha arịa obere nwata ntakịrị elu nwa 15 years gbuo ya nga a na-efe ego ndị mmadụ na-atụta ego moto arịa ya elu. Ihe ndị abụcha otu ha nwa ya uru egwu ejiri ya chụọ aja. Ndị niile na-akwado oke ite ndị a na-akwado Onyeze Jesus na ndị a aka nsị unu ga-abacha ọnụ n'ọnụ. Ahụrụ m post a na-eme ụfọdụ sị akwa will come back. O nwere esi ma mpụta ọ bụ na aka ya dị ọcha alọta ma aka ya dị ọcha ya sọfa ihe o mere o mekpugo omume niile. Ịma many people na complain nọrọ gbasara akwa ọ maka emegbe vidio maka ya na ọ kwụrụ 2.5 million na ọ kwụrụ ha ego buru ibu dan onwe ihe ya niile arụrụ onwe ike nwere isi. Emere m vidio here na ụna na-watch ya na US best man onye bịara break record for the youth. This man nọ into cyber security. Naanị ihe ọ na-ana $1,200 akụziri gị cyber security gị iriwe ezi salary no matter the location enwu gị na-arụ na-eri salary 350 to 400 to 600 it depends on company nwetara. But when people get spend the 3 million 2.5 no on man work as I with another half 2 million put they spend 4 million 5 million ka eji rụọ na oke ite na aga addition ọ ga work but what about 1.5 million na-eru 2 million highest 2 million naira more how to do cyber security. Nwa okorobịa onye Igbo ibe anyị onye ụmụnze na Anambra ọ pụtago na-asụ ụmụ okorobịa pụta na ka akụziere unu but mba inweta the money gị ji ya gawa oke ite ma ọ gị were the money nye agent a scam ọ gị kwụọ ya gị ka ọ kpọpụ gị abroad. Why you can just use the same money kwụọ ụgwọ this particular cyber security akụziere gị ọrụ gị riwe forever. Chat me up na nọmba m wụ +1 916 370 4199. Chat ya m ka m tinye onye unu n'ọkụ cyber security wee ebe a nọ ugbu a ọwụghị oke ite. Ụmụ Igbo ya na-achọzi ịgba bọị onye ọbụla gata bata nwa echi nwa 15 years ga-apụta ya sị mere ọgụ ka ya ji nwanne nwere ọgwụ chee ndị Igbo ọgịnị ka anyị wepụkere na ya otechi achụ ego chọwagoro amamihe chọọ aka ọrụ ego ga-abịa. Okwu m na-agwa unu okwu ga-abara unu uru. Ego mmadụ kpatara n'obi ọma ya n'oge nke ya ga-eme gị dị ndụ ka nka wee rie ego gị iji ike kpaa ya gị iji ike nwụọ. Ụfọdụ sị ya nleme ka mma ya nwụọ ọnwa ahụ bịa ị ga-agbakwa ọsọ
tụsara m ihe onyonyo a ya wa advice onye okenye na-agwa gị iji ya mere ihe ya bara gị uru. Ndị Igbo biko nụ ka anyị wepụ n'aka n'ihe ọjọọ. Biko come and join our class ka anyị coachie gị na cyber security with $1,200. Akwa ọ dị ọnụ, ọ dị too much, but mgbe ị ga-enye ejenti ego ka o mere gị Canada erie gị wayo, ọ dịghị ọnụ. Mgbe ị ga-enye ha 5 million, 3 million, 2 million ka emere gị ọka ite ọma wọk, ọ dịghị ọnụ. Ị mara 400,000 ordinary 400,000 ị ga-enye ihe onye ọbụla fake ka o mere gị ihe na-adịghị mma, nke mana ya wụ ego furu efu, ma ọ gaghị akwụ ụgwọ sị mere gị ekpere, mere gị nka, mere gị nke dị otu a, ịdị ihe na-adịghị shọ. Ndị fake pastor nara gị ego rie gị, tomorrow gị bịa bewe am be scammed. Bịakwa ka ị bịa mụọ cyber security now and AI. Ebe a ka the world na-agazi. Otu aka ọhakwara m n'ọnụ. Tụsara m ihe onyonyo ka ndị bara uru ya. Udo ga-achị n'ime ndụ gị ka emesịa nụ.